n'ikene Chukwu n'ezigbo ndụ obiri n'ụwa na n'irube isi na mmasị nke Chukwu pụrụ ihe niile ka ezinụlọ Ogbuevi Uwadiegwu Mmadubuonwu na Iruadimone Kindred na Ubarunisioye village Nando n'okpuru ọchịchị obodo Anambra East na steeti Anambra na-akpọku onye na onye ọbụla ji ogoro a wee na-ekwupụta maka mmemme elimozu nwanne anyị nwoke anyị hụrụ n'anya, nwanne papa anyị, di anyị, nna anyị, ọga anyị nwoke, nna anyị ochie na nnukwu nna anyị ochie bụ late Ogbuevi Uwadiegwu Mmadubuonwu, onye a na-etu Isimmili Nke Izizi na Nando. Ọ nwụrụ ka ọ gbachara afọ 98. Mmemme akwamozu ya ga-amalite n'ụbọchị Fraịde abalị 10 nke ọnwa Eprel afọ 2026 okwu elekere 8 nke ụtụtụ. Ozu ya rapụ ụlọ nchedo ozu wee gabazie na mbarabe ya na Ubarunisioye village Nando okwu elekere 10 nke ụtụtụ. Ekpughe ozu ya na mbarabe ya maka ịkwanyere ya ugwu ikpeazụ, ebe a ga-emekwa mmemme akwamozu ndị ọzọ n'ụzọ ọdịnala, mmemme elimozu na mgbalịsị n'aka ndị ọgọ, ndị ikwu na ibe, otu ọgbọ nakwazi otu ọchịchị nke obodo ga-abịara ya mgbalụ. Ụbọchị Satọde abalị 11 nke ọnwa Eprel afọ 2026 ọkwa elekere 12 nke ụbọchị. Mgbalụ ga na-agakwazi n'ihu na Patriotic Primary School Ubarunisioye Nando. Isimmili ka mkpụrụ obi gị zuru ike udo n'ime Onyenwe anyị, amen. Na ntụziaka etu ị ga-esi wee bịa mmemme elimozu a, ọ bụ na isi Ọka maọbụ Ọnịcha wee na-abịa na awara si Enugu wee gaba Ọnịcha, ị ga-akwụsị na Ọkụzụ banye ụzọ Nando wee gbadata na Nando Junction. Ọ bụkwa na isi Oye Farm maọbụ Nkwọ Nando, ị ga-eluterịrị na Nando Junction wee gabazie na Ubarunisioye village. Ebe ahụ ị ga-enweta Patriotic Primary School Nando bụ ebe a nọ wee na-emenye bụ ihe mmemme. Mana onwe ka o si gbagoje oge anya, ị nwekwa ike njụta ndị mmadụ dịka ị na-abịa maka ntụziaka ndị ọzọ. Chief Onyeka Uwadiegwu nwa ya nwoke, onye a na-etu ọkụ gbara azụ na mmiri, bịara aka n'ọkwa n'aka ezinụlọ.